It's dancing time. Oraukwu well mmadụ nke gbasiri ike anyị na-eli ego na-enyere ndị mmadụ ofu onye na-akwa bọọsụ
ya ya besi na mama ya du kwa na beju so na ya ka kiwe be ya ka kiwe ti America we bata na anya America ba flight do na anya si ba ile mu William ka bata we bata this morning ka bia na yo Igwe o je ka yo na chi ofuma I wish I had bia na yo Anyị na-agwa ya n'ụbọchị taa. Ihe bezi na do. Ọ Chukwu na-enye Chukwu na-ewe. Mamu ya ọ na-eji Igwe. Ọ bụ otu ebe. Anyị na-asụ gị nnọọ. Ndị Oraukwu nwere ihe a. Yes, abụkwa. Anyị na-agwa ndị Oraukwu niile. Ndị Oraukwu ebezi na ha na-akwado Igwe. Na-akwadosi ya ike. Igwe na-arụ ezigbo ọrụ ya. So ka anyị na-akwadosi Igwe. Anyị na-asụ gị nnọọ, ọ ga-adịrị gị mma. Ebe isi ihe dị ka America wee leta gị wee nọ iri Igwe. Chineke ga na-arụnyere gị mgbe ọbụla na-agọzi gị na-ebuli gị elu n'aha Jizọs Kraịst. Oraukwu nwere ife niile anyị bụ onye Oraukwu anyị adịghị eke anyị adịghị eke anyị bụ ndị Oraukwu esi apọsụ Eke ị na-agwa Igwe ihe m na-agwa Igwe bụ na izi Igwe bido chime Oraukwu na-agazi n'ihu anyị enweghị Igwe azụ ụlọ anyị enweghị Igwe ọwa enye Igwe mbara Igwe anyị si America Chukwu gọziri Igwe anyị ụlọ prọfesọ si anya chila ya chisiri ike ọ na-adị ya na sigara ọ na-ekele ekele ka a na-echukwu n'isi mamụ ya. Ọ Igwe ga-akwado mamụ ya, ọ bụrụ mamụ ya ga-akwa Igwe. Ekele ka anyị na-enye na ndụ obi na celebration of life. Although it's ilu 70 by age, by 80 something. Although it's I na say again. Ya do be ebe kacha mma. Ọ nọ ebe na ekpere anyị. So now I ekpere anyị this. Anyị na-asị no, anyị nwere ị ga-arịa. Onye asị ọ ga-adịrị ya mma ebutere gị ọsịsọ. Ojo publicly will abata. I na-ekele ụnọ. I see ụnọ now. Ladies and gentlemen, permit me to announce the home flag. Obi ọ̀dà bụ ndị ọ̀dà ndị Igbo.
egwu obili Igbo ka m na-eti ihe okokoko agali oruru adị m mma Chukwu bi Kedovu bụ na nya ya eri ive na kedovu bụ na nya ya amụ ive nri Igbo olu ka mụ na-ajụ ewu ịmakwara m esela osigawo oke ọgbọkọ na-elekwa ezule orugo ka o si elu oyi orugokwe mgbe anyị ji eri ihe okokoko ibe nwa dị m egwuwo o nwere mbọsị nsị ka njụwa maọgwa nyabụ ibe ka mụ eme ibe nne m ebu ka osisi Chukwu ibe nwa dị m egwuwo dibịa sị m mụ jide ogwu ọgwa nyabụ ogwu ka mụ ji abịa dibịa tinye okokoko ịbụ ụzụ ka m na-abụ ọsị m na-eji ntị nsị ya mba ebe aba kwuru ka m na-ekwu ohu na-ekwere egwu ka ị na-eti egwe m nwanyị ka ị gbagharị ọsọ nsị ka njụọ ndị amụma ụka maọkwa nyabụ ibe ka m eme ọnya mma tinye olololo ịhụ ụzụ ka m na-abụ ọsị m ga-ekwe ntị n'olu uju ga-ekwe ntị n'ihe nya na-ekwu na-ekwere egwu ka ị na-eti ekwe m nwanyị ka ị gbagharị ọsọ chimusi m tibe egwu chim ọ na-abụ ntụ ka m na-atụ na kedu onye ya etile eme gwa m ohu nnabiko n'ichimo ogwu obili Igbo na-ekwuo egwu obili Igbo ka m na-eti ndelerike ihe ideredere buru ụzọ were kwubere gị Igbo ụwa gwuo Chukwu izeregereizebelekwu nnabiko n'ichimo onye si na nya bụ odogwu na-ekwe m nwanyị ka ịgbagharị ọsọ ọkwa nwanyị nke ji enweta odogwu ụmụ Igbo olu ka mụ na-agba okolobịa bido ịzụ abịa were nwanyị buru ụzọ na-ekwe gị na-ekwe n'ibila ohu na-ekwe gị na-ekwe n'ọnwụ gị nwoke jezie na ịgbasịa mbọ both physical and spiritual mmụ nwanyị abịabịa ya duo onye arụ egwu mmụ nwanyị atụgbu egwu ohu Obi Okekile iPhone no. Mommy no. Agako. No. Lalo. I can never talk 5G. Yabuke. Lalo. I can alone no. mana agụụ n'ọkalile oyibo
ntụnị ka mụ na-atụ nnabigo n'ichimo Igbo n'onwere ụgbọala ọnwa agụ zitere ozi si onye ọbụla jee were ọgwụ onye melụ ka chi ji akwụ ya ụgwọ maka ndị nọ na-eche mọ nke ma mba bụrụba abụ nwoke bụ na ọkpata ego ụmụ nwanyị n'ugwu enye alụ ma mgbe ego gị na-ego ụmụ nwanyị agbaghala gị ọsọ iherewerekwu iherewere buru ụzọ werekwu mere gị nnabiko n'ichimo Igbo iwe nwe ka mụ na-agwa Chukwu iwe na-ekwu ka mụ na-ayọ Chukwu biko n'ụlọ onu alele ka mụ na-ebe ohu ibe abanye eli ka anyị na-achọ ibe ya dị ka chi si chọọ ekwe n'ibe ya dị ka ụwa si chọọ ohu nnabiko n'ichimo iherizerizeberekwu nderezere buru ụzọ berekwu berege nnabiko n'ichimo Igbo iherezerezideberekwu iherebere buru ụzọ berekwu berege Igbo Chukwu biko zọba anyị o Olise biko zọba anyị o Papa biko zọba anyị o Olise biko zọba anyị o egwu m nwere ike ndo Olise biko zọba anyị o iwe chikwulu ka m eme o Olise biko zọba anyị o egwu m ka m na-etinye
Thank you.
Igwe
Cbinyereze na baba. Ọnwa abeje ebu ni jidere ogu. Ọnwa abeje ebu ni jidere ọjị. Bọjụ. Maka na ọjị gwara adị ndị nze n'ọnụ ịta. Emeka ọnụ ọrụ na ọ bụ m chie kwara ya gbuo n'ọja adịbe. Anyị egbu ya. Maka na nna m ochie ka ọ bụ. Onye mmadụ ọrụ na-ekwu ya fụtakwuo. Oraukwu never. The man is better late than never. You make the little things I do be like saying a big deal. Your grace makes the difference. Just they embarrass me. Oh, I like it. Oh, I like the way you lead me. Oh, promotion everywhere, contract everywhere, plenty money everywhere. Igwe digital. Yes, Igwe. Igwe is a young, vibrant man. Igwe has a dog again to roll around our body. Aka bụ mara m bịara nna m mgbe m igwe ga-arụ ọrụ anyị abụọ ya arụ ya ọzọ onye na-agba ha ihe na-edu o ji 2 days wee tọ ma eji emere o jere na Ọgọst 28 mụ ji Ọgọst 30 ya na-enwe iwu ọga next year we'll do the game. 4 decades. So I'm recruiting all of you. Igwe is a representative in diaspora. Yes. What is it? 7 days selection. Man, they don't really come down and what happened. This is about to repeat itself. Yes, Akon is going to be the province's next governor. Igwe, nobody now think I only want to show you with him. Oraukwu. Yeah. Oraukwu. Yeah. Oraukwu is doing. Africa about to maka nnukwu mma batara obodo anyị. His Excellency Godwin Mmadụ Dr. Godwin Mmadụ ka ụnụ anụ onye onye amaghị ya onye aka ejiri ebile ntụba n'obodo ha bụ ụmụuchu ọgwụ nna m ya ụnụ anụ maka ụmụuchu ebe nwere the tallest building na Anambra State na Nigeria. So ọ bịara agwa m ya nna akwa m nne m tata mana o jere Abuja wee nata late mesịa ya abịanata wee gosi na-etu onye na-ekwe nkwa na-emezuru ihe nkwa okwu.
makes a difference. Just they embarrass me, oh. I like it, oh. I like the way you they lead me, oh. Promotion everywhere, contracts everywhere, plenty money everywhere. 'Cause you they lead me every day. I say I like it, oh. I like the way you they lead me, oh. Igwe Cbinyereze.